I'm beginning. We are late already. Come on here for next Sunday's practice. We are late already. Aye, bido. Otito dịrị Jesu. Tata bụ ụka nke 12 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile na ndị niile nọ ebe dị iche iche n'ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ndị nna niile ICMO na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke maka udo, ịdị n'otu na mmadụ ikwenye na nke onye ọzọ kwuru n'ime ezinụlọ niile dị na parish anyị na n'isi ndị nna niile ka Chineke na-edu ha na parish anyị na n'ezinụlọ ha ka nke ha ji wee bụrụ ideji ụlọ. Donatus Udeze na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi Prọfesọ Udeze ya na nwunye ya bụ ndị nke na-elote 20 50 years ha ji wee bụrụ di na nwunye. Phil na Kelechi ụmụnna kwe na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi na amara Chineke ọkachasị n'isi nwa ha Chimazụ nke a na-akpọbata n'ụlọ ụka tata. Frank na Louise Okoye na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Prọfesọ Udeze na nwunye ya bụ ndị nke na-elote 20 50 years ha ji wee bụrụ di na nwunye. Frank na Louise Okoye na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ya amara ya, nchekwabe ya n'isi nwa ha nwanyị nke mụtara ha nwa n'izuụka gara aga. Emma na Tony Ikebudo na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke n'isi Eloka Ikebudo, Adaya Oje na Chizikora Xavier Egbeọnụ, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Ekene ọnwụ bụ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke n'isi Lota Abada, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Mike na Angela Ofegbu na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Gịnị ka nwa Ofegbu, Ezinne Ofegbu, ndị nke Chineke tubelu ugo mmụta nke kacha nke PhD. Mike na Angela Ofegbu na-enyekwa Chineke ekene
na-ayọkwa ngọzi ya amara ya na odudu ya n'isi Michael Ofegbu onye junior onye nke Chineke tubekwara ugo mmụta. Skola Oge Iloghalo na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka akwụkwọ nke nyanwa delu mmemme mere maka ịlọnchi ya si wee gaa ọfụma. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ nchekwaba Chineke n'isi ndị nna niile, wee na-ayọkwa Johnny Macy's na-eto ka ya nwee ike jee nata from Ohio. Ezinụlọ Ebunilo na-ayọ maka mkpụrụ obi Josephine Chinwoke Ebunilo na Sister Kirian Ebunilo. Odenigbo na Ọkwọ ezinụlọ ha niile na-ayọ maka mkpụrụ obi Teresa Okike Odenigbo ni Ọkwọ. Rose Mmadụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Legachi Peggy Mmadụ ụzọ ukwu. Bibiana Ụkatụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Anthony Ụkatụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kwapụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụle na okwukwe tiekọta ọnụ na ukwe. Anyị abịawo Chineke, anyị abịawo Nna, anyị abịawo ikele gị, gọzie anyị Chukwu. Anyị abịawo Chineke, anyị abịawo Nna, anyị abịawo ikele gị, gọzie anyị Chukwu. Bịanụ ụmụ Chineke, ka anyị kelenụ Nna. Bịanụ ndị kwere na Ọkpara ya Yesu. Anyị abịawo Chineke, anyị abịawo Nna, anyị abịawo ikele gị, gọzie anyị Chukwu. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka ihe ahịhịa Chineke dike niile dị ebighị ebi, anyị na-enye gị ekele n'isi ụmụodibo gị Phil na Kelechi ụmụnnakwe, bụ ndị na-ekubatara gị nwa ọfụ gị nye ha n'ụlọ nzukọ n'ụbọchị tata. Anyị na ya ka isi n'aka nzukọ gọzie ha bụ nwa, gọzikwazi ezinụlọ, gọzie ikwu na ibe. Ka ya bụ nwa bụrụ nwa ga-eto na-aga n'iru na ngọzi nke Chineke, bụrụkwazi nwa amara nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile. Gọzikwazi nne na nna ka e wee nwee ike nweta ihe ha ga-eji wee lekọta ya bụ nwa anya ọfụma. Gọzikwazi anyị ncha bụ ndị gbakọrọ n'ụlọ nzukọ gị wee na-agba akaebe maka mma nke na-atụrụ gị. Mgbe ije anyị ncha nkụwa ga-agwụchazie, ka anyị nwee ike isite n'ebele na ezi ọrụ nke Maria dị ngọzi rutere aṅụrị nke ndị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.
nwanyị bịara ụka nwa ka anyị ekele oku nwa ya n'aka dịka Maria nwanyị mụtara nwa na-enwe aṅụrị otu gọzie ya gọziekwa nwa ya otu gọzie ya nara ekpere ya ka mara Chineke wụcha obi ya nwanyị mụtara nwa na-enwe aṅụrị otu gọzie ya gọziekwa nwa ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ụmụnne na Kristi, anyị ezukọgo dị ka ofu ụmụnne wee bịa n'ụlọ nsọ nke Chineke n'ụbọchị ụka tata. Anyị na-eli olili nke ndị nna wee na-aya ngọzi nke Chineke na nchekwaba ya n'isi ndị nna niile na n'isi anyị niile. Ngwanụ ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'iya mgbaghalụ nchekwaba na oriri nke Chineke. Meela anyị ebere biko onye nwe anyị n'ihi na anyị emehiere gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwuo anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere gbara anyị njọ anyị ga wee duru anyị na ndụ ebe ebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ n'ihe na-asọ Chukwu. Anyị toge anyị kwupụta ọmụma gị. Anyị sekpụrụ gị. Anyị doge ebube. Anyị ekele gị n'elu okwu ebube gị. Ose blọwachapụ eze nke eluigwe Chukwu nna ji ike niile. Onye nwe Jesu Kristi sọtụ nwa Chineke mụrụ dị nwere ibu Chukwu nwatụrụ nke Chineke nwa nke nne onye na-emụtapụ njọ ụwa mere anyị ebere onye na-ekpochapụ njọ ụwa Na onye nọ n'aka nri nna mere anyị ebere mere anyị ebere n'ihi na ọsọ gị dị asọ sọsọ gị bụ dị nwere sọsọ gị o Jesu Kristi
kacha dị elu nyere mmụọ nsọ n'ebube Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenu, mee ka anyị na-atụrụ aha gị dị nsọ egwu, na-ahụ gị n'anya mgbe niile, maka na o nweghị mgbe ị na-ahapụ iduzi ndị guzosiri ike n'ịhụnanya gị. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Job. Onye nwe anyị sitere n'etiti oke ifufe zaa Job sị ya, onye kara akara nye osimiri iwu ebe ọ ga-ejedebe mgbe ọ sọpụtara dịka a ga-asị na o si n'akpa nwa pụta. Onye yikwasịrị ha igwe ojii na ọchịchịrị dịka uwe. Onye kpara ha oke n'ọnụ mmiri sị ha, ebe a ka unu ga-asọrute, ebe a ka ebili mmiri unu ga-akwụsị. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, nye na onye nwe anyị ekele, ịhụnanya ya dị ebi ebi. Zaa na ya. N'oké osimiri, ndị gara ịzụ ahịa n'ofe iyi hụrụ ọrụ aka nke onye nwe anyị. Ha hụrụ ọrụ ebube ya n'ime mmiri miri emi. Ịhụnanya ya dị ebighị ebi. Nyenụ onye nwe anyị ekele. Okwu ọnụ ya malitere oke ifufe nke guzobere ebili mmiri niile n'elu. Ha wugoro n'elu ugwe, bịakwa sụdaruo n'ime ala. O bilọrọ ha mmiri n'ọnọdụ ọjọọ ha. Ịhụnanya ya dị ebighị ebi. Nyenụ onye nwe anyị ekele. Ịhụnanya ya dị ebighị ebi. Ha kpọkuru onye nwe anyị na nnukwu nsogbu ha, o wee zọpụta ha na mkpa ha niile. Ọ kpọjere oke ifufe ka ọ daa jụụ, bụrụ nwa ikuku nta. Ụzọ ebiri dum ewee jụrụ gbaa nkịtị. Ịhụnanya ya dị ebighị ebi. Nyenụ onye nwe anyị ekele. Ịhụnanya ya dị ebighị ebi. Ha ṅụrịrị ọṅụ na o mere ihe obi jiri lọọ ha.
o dugidere ha duruo ha ebe ahụ ha chọrọ ịganụ. Ha nyere Onyenwe anyị ekene n'ihi obiọma ha na ọrụ ebube ọ rụrụ ụmụ mmadụ. Ịhụnanya ya dị ebighị ebi. Nyenụ Onyenwe anyị ekele. Ịhụnanya ya dị ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara ndị Kọrint. Ịhụnanya Kristi na-eri anyị ọnụ mgbe ọbụla anyị tụgharịrị ya n'uche na otu nwoke nwụchitere mmadụ niile ọnwụ. Ihe ọ pụtara bụ na mmadụ dum kwesịrị ịnwụ, ma ihe kpatara o jiri nwụchitere mmadụ dum ọnwụ bụ ka ndị dị ndụ ghara ịdị ndụ maka onwe ha, kama ka ha dịrị ndụ maka onye ahụ nwụchitere ha ọnwụ, bịakwa bilite na ndụ maka ha. N'ihi ya, site ugbu a gawa n'ihu, ọ bụghị ihe dị n'usoro anụ ahụ ka anyị ji elekwa onye ọbụla anya. Ọ bụrụgodu ezie na enwere mgbe anyị ma Kristi na anụ ahụ, ọ bụkwaghị na anụ ahụ ka anyị ma ya ugbu a. Maka onye ọbụla nọ n'ime Kristi enweela ihe okike ọhụrụ. Ihe okike ochie agaala, nke ọhụrụ anọchiela anya ya. Okwu nke oseburu ụwa. Hallelujah, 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 hallelujah. Ngozi dịrị eze bịara ha, onye nwanyị, udo dịrị ụwa, ebube dịrị igwe. Hallelujah, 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 Onye nwe anyị nọnyere ụnụ. nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Maki dere. Otuto dịrị gị dị nwere anyị. N'oge anyasị ụbọchị ahụ, Jesu gwara ndị ụmụazụ ya sị, ka anyị banyenụ n'ụgbọ mmiri gafee n'ofe ọzọ nke osimiri. Ha wee hapụ igwe mmadụ ahụ banyekwuru Jesu n'ụgbọ ebe ọ nọ, kwọrọ ya n'ụgbọ gafee. Ụfọdụ ụgbọ mmiri sokwa ha n'azụ. Mgbe ha nọ n'ụzọ na-aga, oke ifufe dị ike bidoro ife. Ebili mmiri bidoro na-amagharị. Mmiri bidokwara ịbanye n'ime ụgbọ ha. Mmiri banyere n'ụgbọ ha dị ukwuu
ruo na ụgbọ ha chọrọ imikpu n'ime mmiri. Mgbe ihe ndị a niile na-eme, Jesu nọrị n'ime ụgbọ ahụ na-alahụ ụra. O jiri akwa afụkọta hinye n'isi ya. Ha wee kpọta ya sị, "Nna anyị ukwu, ọ dịghị emetụ gị n'obi na anyị niile ga-anwụ ma ụgbọ anyị mikpuo?" Jesu biliri ọtọ, bara ifufe ahụ mba sị ya, "Dere jụụ." Ngwa ngwa ifufe ahụ kwụsịrị ifegharị, ebe niile dakwara ji. O wee jụọ ụmụazụ ya sị, "Gịnị mere ụjọ ji na-atụ unu? Ebee ka okwukwe unu gara?" Ha niile tụrụ egwu, jụrịtakwa onwe ha sị, "Onye ka nwoke a bụ? Nwoke a ifufe na ebili mmiri na-eme ihe o nyere ha n'iwu." Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Ụmụnne na Kristi, anyị niile ezukọtago ọnụ n'afọ dị na Jesu Kristi. Anyị agbakọgo ọnụ dị ka ụmụ afọ ala Igbo ka anyị wee welu asụsụ anyị, omenala anyị na ejimara anyị wee na-efe Chineke. Mgbe anyị nakwazị na Chineke ajamasị, anyị na-echetakwazị ụmụnne anyị ndị nọ n'ebe anyị si wee parie ije, maka na anyị ma na ọtụtụ ihe na-agamiga n'ebe ahụ. Wee na-ayọ chekwaba nke Chineke n'odudu ya n'isi mmadụ niile. Tata okwu nke Chineke na-agba anyị maka ifufe na ebili mmiri. Nke ndụ, maka na ihe ọ na-alụjere anyị aka na etu ebili mmiri si ebugharị na mmiri, etu ahụ ka ọ dịkwa na ndụ anyị na-ebi n'ụwa. Anyị na-ezute ihe mgbu dị iche iche. Ọ bụrụ na anyị na-ede ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ nke Job, ozugbo akpọpụtara anyị Job, anyị amago ihe Job gamigalụ. Ewesa anyị na onye nwe anyị siri n'etiti oke ifufe wee zaghachie Job, wee zaa Job. Anyị ma afọ niile Job fọ na ndụ ya, nke na ọ nwere mgbe ụlọ ndị enyi ya wee bịa ka ha dụọ ya ọdụ, nye ya ndụmọdụ. Ndị enyi Job, kedu ihe ha gwara ya? Ha sị ya, "Curse God and die." Na ya balịa Chineke na-abalị ya Chineke n'ime ihe niile nke Job na-agamiga. Job wee negide ha anya. Kedu Job zara ha? Ọ sị ha, "I know that my Redeemer liveth. I know my Redeemer liveth.
I know my comforter liveth. Ọ sị ha mba, na ya ma na chi nke ya na-efe dị ndụ na ọmụ anya n'agbanyeghị ihe ya na-agamiga. Etu a ka anyị ga-esi wee ji okwukwe anyị wee na-aga n'agbanyeghị ihe mfe ahụ nke anyị na-ezute. Anyị ma na over the past year na nsogbu pandemic ji ụwa, anyị wee ka ji nwayọọ na-apụta wee na oge ụfọdụ obodo ya hụ isi etinyere oche ka ha nọdụ n'oche wee ka ahụ ka ha aka prefer ịnọ n'ime moto ha aka sị ka ha nọrọkwa n'ime moto mgbe aka etu ụbọchị si wee dowe ọnụ. Mana anyị na-ekele Chineke na ihe niile dị ka o ji nwayọọ nwayọọ na-anachitekwa azụ. Ya bụ okwu nke Chineke n'ụbọchị taata na-echitere anyị maka ebili mmiri nke nọ na nsogbu nke afụkwa n'ozi ọma ndị ụmụazụ na Jesu nọ n'ụgbọ wee na-agafe na mmiri, oke ifufe wee malitekwa. Akwụsịsị anyị na Jesu nọ ọlị na-ala ha ụla, ndị na-eso ụzọ ya wee kpọtee ya, o wee jụọ ha kedu ebe okwukwu nọdụ, wee mee ka ifufe kwụsị. Ndị mmadụ wee sị wow, kedu onye bụ ihe a? Ọ bụ na adị ebili mmiri na-erubere ya isi. Ofu okwu ahụ Job kwuru na agba ochie ka ụmụazụ Jesu kwukwara n'oziọma nke John 6:68. Ma ha kwuru sị, to whom else shall we go to? You have the words of everlasting life. Kedu onye ọzọ anyị ga-ejekwulu ma ọ bụrụ na ya nọ ebe Chineke nọ, ebe Kristi nọ? Maka na ọ bụ ya ji okwu nke ndụ ebighị ebi. Kedu ebe ọzọ anyị ga-ejekwa? Ndị Igbo wee sị na onye bukwe nchi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ, na ọ bụ ebe Chineke nọ ka anyị ga-anọgide mgbe niile. Echere m ya ma mere anyị ji wee zukọ ebe a. Ọ bụ eziokwu na anyị nọ n'anwụ wee na-aka ụka, ụfọdụ n'ọtụtụ ebe ndodo, mkpọtụ plen na-aga na Los Angeles Airport na-aga, moto na-agba na main road. Mana ihe ndị a niile egbochighị anyị ịgbakọnọ wee na-efe Chineke ofufe. Agwara aka ihe ọgụ nke abụọ na-agwa anyị, ihe ọgụ nke abụọ si na akwụkwọ ozi nke abụọ Pọkọdasị degara ndị ụka na Kọrint. Ọ sị na love of Christ compels us. Ịfụnanya nke Kristi bụ ihe na-agba anyị ume, bụ ihe na-akwanye anyị, na-akwalite anyị. Ịfụnanya anyị nwere na Chineke na-akwalite anyị, anyị wee na-alụ ọrụ ọma niile nke anyị na-alụ ma n'ụka ma n'ezinụlọ. Nkịta anyị kwutere ezinụlọ taata bụ ụbọchị ụka ndị nna papa. Good, afọ na onu kara ya aka, ndị nna ka ọ nọ ụlọ aka ka aka ọ nọ ha aka, onu kara ya aka maka na anyị na-ele anya na ndị nna agaghị disappoint taata akwa ya na rice and soup dị very plenty. Amen. Amen. So anyị wee na-ekele Chineke n'isi ndị nna n'ụbọchị taata wee na-arịọ ka ya nwabụ ịfụnanya nke Kristi wee na-akwalite ndị nna n'ịrụ ọrụ dị ka ide nke ji ụlọ, ka ndị nna wee nwee ike na-arụ ya nwabụ ọrụ, ka ọ ga-abụ enwe onye nna ka na-ala ahụ ụra n'ezinụlọ ya ma n'eli mpeli, ka o mee gịnị? Ka o si n'ụlọ tete, ọ dị n'ụlọ tete, ọ dị n'ụlọ tete, bịa n'ụlọ ọnụ anyị tete, ọ dị n'ụlọ tete. Iji wee maatụ, ọ bụrụ nwere onye na mgbe niile ọ nọ na remote, jide remote TV, nwunye ya
jechaa ọrụ nọta ebe ọ nọ nwunye ya baa kichin na-esi nri onye na akwara tell them nwoke a nọdụ na-apịrị mos na-achị ka abịa sa abụọ ya chefuo na the best cook enwere n'ụwa bụ ndị ụmụ nwoke amen. Yeah, anyway, so no ọka ọ dị maka ekwu maka ekwe ya oge ụfọdụ enwere ike onye nke a na-eji ọrụ onye nke anọ n'ụlọ maọbụ onye nke anọ n'ụlọ onye nke a na-eji ọrụ ma mmadụ abụọ a na-eji ọrụ etu ọ dị ebe maka na mmadụ abụọ ga-ejekarị ọrụ mainly maka na ka o wee zuo ejecha ọrụ nọta eme gịnị ejiga aka na-eme ihe dị n'ụlọ o wee na-aga ọfụma ọrụ ya etinyekwa onye kọmunikeshọn ịfụnanya na udo na obi aṅụrị na obi ndidi ewere nwee ike na-aga n'iru amara nke Chineke ewee na-abawanye n'ebe anyị niile nọ nne na Kristi a sị na ọtụtụ kwado ọnụ ka mgbede ya na anyị na-ekele Chineke na-ekele maka amara ya na-ayọ ngọzi nke Chineke n'isi ndị nna anyị na n'isi anyị niile onye nwe anyị nọnyere ụnụ ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa atụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mụ eme ya eme ya na nna bụ otu ihe ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịakpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etokodo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ amen. Ebere nke anyị bụ ndị kwere n'ụbọchị taata anyị na-eli olili nke ndị nna anyị na ya agbara nke Chineke n'isi ndị nna niile ka ndị nna na ndị nne nwee ike jikọọ obi ọnụ wee na-alụ ọrụ n'ezinụlọ nwere ka anyị kọsa Chineke mba anyị gaa. Maka anyị niile emere mmiri Chukwu ka anyị kwere n'ozi ọma nke Kristi na-emepụta ya n'omume anyị ma chegharịa pụta na njọ anyị arịọ gị dị nwenụ anyị maka ndị na-anọchite anya obodo n'ụzọ dị iche iche ka ndị ọchịchị dị iche iche wepụ mmegbu na akwụghị ụgwọ n'ụzọ ziri ezi n'etiti ndị na-arụ ọrụ obodo anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ ahịhịa anyị maka ndị ọrụ mgbasa ozi dị iche iche ka ha were eziokwu na ịkwụba aka ọtọ na-arụ ọrụ ịgbasa ozi ha n'ụwa niile anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ ahịhịa anyị maka ndị nna anyị niile ka ha na-ahụta ezi ịdị mma nke Chineke na ndụ ha oge niile ka amara ike ebere na ịhụnanya Chineke bara ha ụba na ndụ ha na-akwalite ha n'ọrụ ezinụlọ ha na-arụ anyị arịọ gị dị nwenụ
dị nwe anyị nụrụ ahịhịa anyị. maka anyị niile gbakọrọ n'ebe nchụaja tata, ka anyị na-enwe ezi mmekọrịta site n'oriri nsọ na amara nke Yukaristia dị asọ. Anyị arịọ gị dị nwenụ maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ihi okwukwe ha n'obodo Naịjirịa na mba ụwa dị iche iche. Ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebe ebe. Anyị arịọ gị dị nwenụ ebe n'ime obi ka anyị kọsazere Chineke mba anyị ndị ọzọ ga ka chetekwazị ụmụnne anyị ndị nọ n'ebe anyị si wepụta n'ala Igbo Naịjirịa, maka nchekwaba nke Chineke na udo na agam n'iru. Achetekwazị ụmụnne anyị ndị ahụ na-esiri ike, ndị nọ n'akwa ọya na ndị parish anyị ga. Achetekwazị anyị ncha n'ihi na anyị nwere ofu nsogbu nke a ma ọ bụ nke ọzọ, ka anyị na-ayọ n'ọgwụgwọ nsọ n'ebe Chineke anyị nọ. Chineke jike niile, anyị bụ ụmụ gị agbakọgo n'iru gị n'ụbọchị tata, na-enye gị ekele maka ọganafọ ọma gị, na-ayọkwa ngọzi gị na mgbazi gị na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ anị maka onyinye. Kịta bụ oge onyinye. Anyị enwe basket n'aka ekpe m, nwekwa n'aka nri. Ka anyị bịabazie. Ile anya n'ihu gị, geela anya n'azụ gị, ile anya n'aka nri gị, mgbe ilere anya n'aka ekpe gị. Ị bụrụ onye eziokwu, anyị ga-ahụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke mma, anyị ga-ahụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke mma, ahụike gị ga-abụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke mma, nkwenyere gị ga-abụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke mma, akụnụba gị ga-abụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke, ụmụnyere gị ga-abụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke mma, jaa Chineke mma, onye gọziri gị, jaa Chineke mma, jaa Chineke mma, onye nwere ndụ, jaa Chineke mma, jaa Chineke mma, ụmụ Chineke anyị, jaa Chineke mma, jaa Chineke mma, onye nwere ndụ, jaa Chineke mma. Anyị ga-ahụ ihe ga-eme. Jabara Chineke mma, asị m na ị ga-ahụ ihe ga-eme. Ka anyị jaa Chineke, ahụike gị ga-abụ ihe ga-eme. Ka m jawa Chineke, akụ na ụba gị ga-abụ ihe ga-eme. Ka m jawa Chineke mma. Anọrọ m niile na mma, anọrọ m niile agwọ ọrịa, anyị nọrọ niile nye ndụ, anyị bịa na ọ bụrụ eziokwu. Ọmọdé nọrọ niile dị mma, anyị nọrọ niile ka mara, anyị nọrọ n'ịbụ dike n'agha, anyị bịa na ọ bụrụ eziokwu. Ịdị mma, ịdị mma, onye na-eme mma. Ịdị mma, ịdị mma, Ịdị mma, onye na-eme ọgọ. Ịdị mma, onye nwe anyị dị mma. Ịdị mma,
o. Omemma. Omemma, omemma, omemma. Omemma. Omemma o. Omemma. Omemma e. Omemma. Omemma e. Omemma. Ike na-adị mkpa m. Omemma. Onye na-eme mma o. Omemma. Kwere nkwa mee ya. Omemma. Omemma e. Omemma. Omemma e. Omemma dike na-adị mkpa. Omemma e. Stop. Onye na-eme mma o. Omemma. Ọnụ ya omemma o. Omemma. Agụ na-eche mba o. Ikuku ama n'ọnya e. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya omemma e. A na-akpọ ya agụ na-eche mba. Eze ụwa niile a na-akpọ ya. Ọ na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. Ọ na-akpọ ya n'ọnụ ya. A na-akpọ ya. Ọ na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Isokwa akpọ ya Jizọs. Eso m akpọ ya omemma e. Anyị na-akpọ ya agụ na-enye nwa. Eze ụwa niile a na-akpọ ya. Ị na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. Ị na-akpọ ya Jizọs. A na-akpọ ya. Ị na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile. Odogwu n'agha, dike n'agha, eze eluigwe. Odogwu n'agha, dike n'agha, onye na-eme mma. Odogwu n'agha, dike n'agha. Onye na-eme mma o. Odogwu n'agha, dike n'agha. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Nna Chukwu nyere m ka ọ bụrụ m ide ji mkpa o. Nna amaka. Nna Chukwu nyere m ka ọ bụrụ m ide ji ụlọ. Nna amaka. Ndị be Ezinna ga-agbala egwu na-elugo. Nna amaka. Ndị be Ezinna bịa n'onwela aṅụla egwu na-elugo. Nna amaka. Onye ji na nna gwụla egwu. Onye ji na nna emelụ mpọ. Nne m ọgwụ na Ezinna n'ala. Onye ji na nna gwụla egwu. Eji na nna gwụla egwu. Eji na nna emelụ mpọ. Eji na nna gwụla egwu. Eji na nna gwụla egwu. Onye nna eji na nna gwụla egwu. Agbata obi eji na nna gwụla egwu. Nwokorobịa eji na nna gwụla egwu. Agbọghọbịa eji na nna gwụla egwu. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ. Nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ. Nna amaka. Olise bi n'igwe, biko dodo gọzie nna m. Nna amaka. Onye bi n'igwe, biko gọzienụ nna m. Nna amaka. Ndị be ji nna Chukwu gọzie unu n'obi unu amaka. Nna amaka. Ndị be ji nna Chukwu dubu unu na unu niile amaka. Nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna ji egwu. Nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ. Nna amaka. Ndị nna papa ide ji ụlọ. Aja dị nsọ, aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-achụrụ Chukwu. Aja anyị na-achụrụ Chukwu
biko nara aja nara ụmụ gị gọzie aja dị nsọ aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-atụrụ Chukwu aja anyị na-atụrụ Chukwu bụ onwe anyị arụ na mkpụrụ bịa anyị nara nna nara onye nye ụmụ gị nara aja dị nsọ. Yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụ ihe ga-amasị Chukwu na ji ike niile nara anọ. Onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị nara aja otito nke a na-emeda gị obi maka nje anyị mee ka ọ gwụcha anyị ka anyị dị ọhụrụ mekwe ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyelu unu nọnyekwara gị welite n'obi enu anyị ewelitego obi anyị enu n'ebe dị nwe anyị nọ ka anyị na-edi nwere Chukwu anyị ekene. o kwesịrị ekwesị bụrụkwa ife ziri ezi O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile na-adị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị ọ sọrọ gị dogharị ihe niile n'okpuru ya wee mee ka mmadụ niile keta oke na ụba ya. Ọ bụ ezie na ọ dị n'ụdị Chukwu ma ọ napụrụ onwe ya ebube ya wee nyeghachi ụwa udo site n'ọbara nke ọ gbara n'elu obe ka mere eji welite ya enu karịa ihe niile ekere eke o wee bụrụ ụzọ nzọpụta ebe maka ndị niile na-eso ya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 osebụlụ ụwa Chineke nke igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe n'ala Hosanna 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 n'elu kasị elu ọ dị ngọzi bụ onye bịara onye bịara n'aha onye nwe anyị Hosanna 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 n'elu kasị elu. na-adị nsọ ezie sọ gị na-eri ihe dum nsọ anyị na-ayọ ka ide onye ndị a nsọ si n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rie na ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha richara ndị anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ na ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m.
n'ezigbo nwa atụrụ ọchịcha nke ndị ọma eluigwe ka o si zidọ ka anyị sekpuru eluigwe ka o si zidọ ka anyị sekpuru na ncheta nke ọnwụ na-abịa n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, Joseph dị nsọ dị ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Amen. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị na ayọ gị ose bụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbara ha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe. Onye nwe anyị Jesu Kristi, onwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebe. Amen. Udo ngosi bụ dịrị unu mgbe niile. Dịkwara gị. Feele nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa.
anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. dị nwenụ m etosiro m ka ịbata n'ime ụlọ m mkpụrụ ọnụ asụsụ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị ka ahụ na ọbara aka isi chekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. I ga-enwe 2 communion stations, one on my left n'aka ekpe m, ndị nke nọ ebe ahụ esi etu a were bịa, nke ọzọ ga-abụ ebe a esi aka nri were bịa ka anyị pụtaba. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. N'ezie, Chineke bụ onye nzọpụta m. Enwere m nchekwube, egwu agaghị atụ m, n'ihi na dị nwenụ m bụ ike m, ukwe m, ọ bụ onye nzọpụta m. Unu ga-eji ọṅụ kụrụ mmiri n'ome nke nzọpụta. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Na-enyenụ dị nwenụ m ekele, na-etonụ aha ya, meenụ ka ọrụ aka ya rute mmadụ niile ntị, na-akọwapụta n'ụka aha ya si dị ka mkpa. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Bụ ọrụ n'ụdị nwenụ m abụ ọma, n'ihi na ọ rụrụ ọrụ ọma. Meenụ ka anụ ya n'ụwa niile. Ndị nke Zayọn, kwebenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ nke Izrel. Alaeze nke Izrel, kwerenụ kwa otito onye dị nwenụ, gosinụ na ike na ebube nke Chukwu dị n'ala Izrel niile. N'ihi nke ha, nwerenụ opi ike n'ụbakwara, bụ ọrụ dị nwenụ m abụ. Kwebenu, kwenu, kwenetenu mkpọ ọṅụ, n'ihi na onye nọ n'etiti unu bụ nnukwu onye dị nsọ
nke Israel. Kristi na-enye nri ndị ọma, aga m eri nri ndị ọma, aga m eje n'ọta ka Kristi zụọ m nri ahụ na ọbara ya ka m ga-eri ka m ga-aṅụ. O dị nwenụ bịa n'ime obe m, obe nwenụ m chebe m oge niile. Kristi na-enye nri ndị ọma, aga m eri nri ndị ọma, aga m eje n'ọta ka Kristi zụọ m nri ahụ n'ọbara ya ka m ga-eri ka m ga-aṅụ. Nwa atụrụ Chukwu, eze ndị ọma, ga-ebu Chukwu bata n'ime obi. Ma Kristi na-enye nri ndị ọma, aga m eri nri ndị ọma, aga m jee n'ọta ka Kristi zụọ m nri arụ n'ọbara ya ka m ga-eri ka m ga-aṅụ. Onye kere m, onye kere m, onye kere m bata n'ime obi. Ma Kristi na-enye nri ndị ọma, aga m eri nri ndị ọma, aga m jee n'ọta ka Kristi zụọ m nri ruo n'ọbara ya ka m ga-eri ka m ga-aṅụ. And then Udeze. Onye nwe anyị na-akpọ ndị bụ ndị enyi ya, ndị kwere na ya, ndị dị ngọzi. Onye nwe anyị na-akpọ unu bụ ndị enyi ya, ndị kwere na ya, ndị dị ngọzi. Ọ sịnụ bịanụ ndị enyi m, bịa naranụ m rie, bịa naranụ m ṅụọ, ka m bere n'ime unu, unu bere n'ime m. Ọ sịnụ bịanụ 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 bịanụ, bịa naranụ m rie, bịa naranụ m ṅụọ, ka m bere n'ime unu, unu bere n'ime m. Abụ m achịcha ka esi n'igwe bịa, ke na-enye ndụ ebebe, nri ndị ọma. Abụ m achịcha nke si n'igwe bịa, ke na-enye ndụ ebebe, nri ndị ọma. Ọ sịnụ bịanụ ndị enyi m, bịa naranụ m rie, bịa naranụ m ṅụọ, ka m bere n'ime unu, ka unu bere n'ime m. Ọ sịrị bịanụ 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 bịanụ, bịa naranụ m rie, bịa naranụ m ṅụọ, ka m bere n'ime unu, ka unu bere n'ime
yukarịsịa site tata ịgadị n'ime obi m oge niile ganọ n'ụwa nwere n'ụbọchị ọnwụ m anatago Yesu n'obi ọ bụ masị aṅụrị aṅụrị osi n'eluigwe bịa n'ụwa otito dịrị ya. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ, ị na-enye anyị ahụ na ọbara nwa gị dị oke ọnụ iji mee ka ndụ gị dị ọhụụ n'ime anyị si n'obi ọma gị, mee ka oke anyị na-eketa n'ihe omimi gị ugboro ugboro wetara anyị nzọpụta n'uju site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị. anyị nwere obere ọkwa onemone. Nke izizi n'ime ya bụ ihe gbasara Ikusa Convention. Ikusa Convention ga-ebido n'izu ụka anyị banyere n'ime ya. Anyị ma mgbe anyị bịara ebe a na 2016 na ebe niile juru, mba niile 16 chapters all over the United States bịara ya. N'arọ nke a, dịka pandemic si wee mee anyị dobe anyị isi, wee ya eme ya ọ ga-abụ virtual convention. O nyere onye ọbụla ohere ịnọ na biya were banye n'ime ya. Ọ ga-ebido Friday anụnwa, ọ ga-ebido na Friday were kwụsị ụbọchị ụka 27, Friday bụ 25. N'awa nke anyị ọ ga-ebido n'ụtụtụ, ọ ga-ebido na 9 a.m. na klọk nke ndị Pacific, ndị nke Eastern Zone ọ bụrụ 12, ndị nke ụzọ Houston ọ bụrụ 11. So ọ bụ mgbe ọ ga-ebido. Ọtụtụ n'ime anyị nọkwa na ya. Ọ bụ ụkọchukwu nọ na LA here, Fada Ekpendo, bịa bụ onye ga-edu na retreat a ga-eme n'ime ya. Ọ bụkwa ebe anụnwa ụbọchị ụka ka a sị na anyị nwa ga-akara ha virtual Ikusa 2021 Mass. Ya bụ ọ bụ nnukwu ugwu akwanyere anyị. Ya bụ ka anyị ncha ka anyị kwado maka ya ọfụma. Ndị kwaya na-akwado, ndị offertory dance na-akwado, wee na-ayọkwa ndị nne na ndị nna, ICMO, ICWO, ụbọchị anwa ndị nna etu a unu dị tata ka ọ na-edikwa etu anwa. Ndị nne unu mara ka unu si adị na uniform unu ka ọ na-edikwa etu anwa ụbọchị ụka na-abịanụ. Ndị nna akwa unu niile na-ewu bembem, ndị nne kwado nke unu ka o nwukarịa anya. Ọ bụ ụbọchị ụka na-abịanụ, ya ka anyị kwadosie anyị ike. Eji n'aka na anyị ga-enwekwa kanopi etu a ka anyị esi wee nọkwa. Ọ bụ anyị ugwu akwanyere anyị na ọ bụ ebe a ka Ikusa bidoro. Mgbakwa ihe dịkwanụ na mkpa agbatakwa unu nwakwa na unu ya azụ oku. So ka anyị gosi ha na anyị karịrị ya. Anyị ga-emekwa na ya. Unu ya emekwa ya. Daalụnụ. Nke ọzọ m echeteghị m na-ekwu kịta maka Ikusa. Anyị na-ada emebu brochure, ma na arọ nke anụnwa anyị hụrụ ka o si wee dụ
wee nye oghere ezinụlọ ọbụla otu ọbụla unu weta picture goodwill message ma ọ ikene ndị ikusa nke anyị bụ otu n'ime ya ma ọ kene ụkọchukwu anyị n'ime ya. Ihe eji eme ya bụ $50. A ga-etinye ya na slide. Ụbọchị anwa a na-eme ọ na-aga a na-ekiri ya. Gide aha ezinụlọ gị. Jụọ mụ, jụọ Dr. Amuchie, jụọ onye isi ndị nne ọ ga-amaka, jụọ onye isi ndị nna Ifedeba maka ya, ọ ya akọwalụ gị. Enyekwara na deadline a na-ekwu maka ya ekwugo ya ọtụtụ oge. Deadline bụ Wednesday anụnwa na-abịanụ ka e wee nwee ike ibido gosibe ya na Friday ụbọchị ọ ga-ebido. Tata ndị maka nke ọ na-ekwu kịta bụ ihe gbasalụ ndị na-akpọ na-ajụ kedu mgbe anyị na-abanye n'ime ụlọ ụka. Na the diocese ekwugo, the steeti ekwugo ebe ọ bụla emeghene, anyị nwere aṅụrị maka ya, o juru anyị afọ. Ụkọchukwu anyị Fada Umeobi wee na-ama ọkwa wee sị na anyị akwado ya ọfụma na ọ ga-abụ na the first Sunday in July. Ya ndị be anyị ọ bụrụ na ọ bụ ka isolu ka ị bụrụ part of history. Ụbọchị ụka na-abịanụ ga-abụ we hope the last Sunday anyị aka n'ilo ka ị bụrụ part of next Sunday, the Ikusa Sunday. Ụbọchị ụka na-esonyeni bụkwa history making event in the history of mankind at St. Eugene. Ụbọchị ahụ ka anyị bidokwa kabakwa ụka n'ime ụlọ ụka ka anyị saa aka ya July 4th. So denye ede onye akpọsị na-ajụ nkedo ụbọchị ọ ga-abụ, kedu ụbọchị ọ ya abụ? July 4, Maasị izizi na Sunday izizi n'ọnwa July. Ụbọchị ahụ aka ụkọ ikpeazụ n'ilo oge ya na-akọrọ ụmụ ka ihe merenụ ka pandemic si wee do banye ihe. Ọ bụ next Sunday, ọ bụ Ikusa Sunday anyị nwa ebe anụnwa ka anyị nchapụta n'igwe next Sunday sorokwa n'ụka nke na-abịanụ anyị ncha ga-ejikwa n'ime ụlọ ụka were gosi na pandemic na anyị ya emerigie na anyị ya emelie. Dịka anyị si emekwa pandemic edobega anyị isi etu o si wee dobe anyị. Tata bụ ụka nna, ndị nna papa ndị nna papa ndị nna papa Fada ekwukwere na olu kara ụnụ aka, ọ kasiri unu ike, unu pụtara n'igwe afụkụ m wee kwe mgbe unu na-apụta inye onyinye ka m si oge a na-ekwu m na-asọ ya bụ ebe 40 people 50 people. Ndị nna daalụnụ, unu eme ka ụbọchị a bụ ụbọchị unu gosi na unu bụ ideji n'ụlọ ụka anụnwa anyị nọ na ya. Ụmụ ndị nne anyị ha nwa bụ olu na-egbugharị anyị ebe asa anyị nọlụ anyị anọlụ, ọkwa eziokwu ọ ka o si wee do. Ndị ọbụla ketara oke ha na-alụ n'ụlọ ụka, anyị kenere unu. Kịta ana m akpọ onye isi ndị nna ka ọ pụta, Maazị Ifedeba Paul. Otito dịrị Jesu, otito dịrị Jesu, otito dịrị Jesu. Ndị nna papa ide ji ụlọ ide. Ndị nna papa ndị nna papa ndị nne mama ndị nne mama ndị nne mama. Ịma na ikwu oyi iti ihe ndị nna ọ gaghị adaba.
the parish priest, Father Jude Moby, the clergy, distinguished chiefs, law, ladies, gentlemen, young adults, and children. It is my utmost humility that I crave your indulgence today to make this short speech. Considering that today is Father's Day, it's not a speech-making day, so I'll be very brief. I will start by giving thanks to Almighty God for making it possible for us to be alive today and gather here to celebrate Father's Day. The role of fathers cannot be overemphasized, nor will it be shadowed by any other business in our lives. As Ideju Law and the pillars that hold the household together, you are consequently enshrined with the supreme duty of setting up your various households and providing appropriate leadership. Your wife and children look up to you always in this regard. Your St. Eugene Catholic community also look up to you as well. Your duties include providing both material and spiritual leadership. Emulating our patron saint, St. Joseph, should be our starting point, while living a life of prayer is required as the food for our souls and the fortitude for our faith. Shifting gears, I will call on the executive here present to come up as who deserve recognition. This is a little bit out of our protocol, but we're doing it right now because this will be the last time you will have us assembled in this group. Sometime towards the end of the year, a new executive will come on board, and we want to use this opportunity to thank them for a job well done. Can we give them a round of applause? These individuals have worked relentlessly and sacrificed their resources and their various capacities for the work in the parish. Furthermore, I can say with certainty that the leadership have fostered stronger interpersonal relationship, we have eschewed rancor and bitterness, and focused on positive interaction in managing the affairs of the church. Please give them another round of applause. Out of sight will not be out of mind. We will always call them to serve, and I hope you guys will come on board wherever you are called. Thank you so much. The last but not the least, this is Ikusa Week, as has been mentioned. Please let us come out and make sure that we participate as expected. Ikusa, as you guys, most of you don't know, when we go over there, there's a little donation we always do on behalf of the parish. I hope we will make that sacrifice next weekend to support the cause of Ikusa and our faith in general. For our church, we thank the parishioners for their support and also thank God for saving us from the pandemic. Our parish priest did mention that we will go back into the church sometime in July. Things slowly but surely going back to normal. However, our finances in the church hasn't come back as it used to be. It's lagging behind. It's important for us to mention it because sometimes when the priest mentions it, they say, oh, he's only talking about money. But it is our business, and he's here to help us. Our finances are lagging behind. Please, let's make sure we find where our envelopes are. Make sure we put in what we have to put in there. And it's also important to know that there's inflation everywhere. We pray God to make sure that our pockets are getting better so we can support the church in a better way. Again, today is Father's Day, and we thank our families for taking care of us. We want to thank the ICWO. I've seen the president going back and forth, and I did all go for so I in Jesus' name. May Almighty God, in His infinite mercies, continue to guide and protect our families. And finally,
Ndewo. Finally, we have father, which is Father Umobi. So ndị executive unu ga-esoro m ka ga nye ihe anyị na-enye in Jesus name. Amen. Ọ ga-amụ na candle ha na anyụ anyụ ọ ya ka anyị ji aba. Udo dịrị unu. Keta ndị nne mama ndị nne mama ndị nne mama anyị na-akpọnitezi onye isi ndị nne Scholar Ogamaka. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu ndị St. Eugene. Ndị nna papa. Ụjọ na-atụ unu. Ndị nna papa. Ụjọ atụla unu na anyị nọ ya. Ndị nne mama. Ndị nakwa anyị dị nkwado. Yes, so. Yes. So, ndị nna. N'aha ndị nne. N'aha ezinụlọ anyị. St. Eugene. Anyị na-asụ unu Happy Father's Day. Anyị na-ekele unu n'ihe ọma niile unu na-eme n'ezinụlọ anyị. Do mgbe ụfọdụ anyị anaghị akwa agwa unu, anyị enye unu nsogbu. However, that's why you're the fathers, the pillars of the house, the pillars of the church. The church starts from the family, and that's you, the father. Ngwa wisi jono. And anyị na-ekpe ka Chineke nna na-agọzi unu niile, na-edu unu niile, na-anọnyere unu. Ka St. Joseph, patron saint unu, na-ekpere unu ekpere, na-edu unu mgbe niile n'aha Jizọs. So, ndị nne dị nkwadobe, ụjọ atụ n'ụlọ. Anyị akwadogozi ozi mgbe fada sị lawanụ mas agwụsigo, unu ahụ anyị na-agbụrụ anyị. Even I mụrụ egwu ọhụrụ for unu too. So, unu atụla ụjọ, anyị dị ready. We have enough, please. We have enough for everybody to eat. We have enough for everybody to drink. Please sit in your chairs and we will serve you. We thank God the pandemic is coming to an end, and we thank God for His mercy. It feels so good to see all of you. Last year we didn't have this opportunity, but here today we are here. Praise be to God. Ndị nna papa. Ndị nne mama. Thank you. Keta tata anyị nwelo nnukwu ihe ọṅụ n'etiti anyị. Ụfọdụ n'ime anyị gbakọta ha kwụsị. Ụfọdụ a na-asị kedu ka esi were mie. Ọ bụrụ na ụlọ akwụkwọ ebe m na-akụzi, one of them wee na-asị na ya alụ nwa ya na-alụ di ma ya na-achọ di ya abụ ya nụwa ebi ọnwa isii, onye ọbụla eje mere nke ya ọnwa isii ọzọ echigakwa azụ. So ndị onye ọbụla nwere ka o si wee dị ya. Ma tata anyị nwelu n'etiti anyị 50 years celebration. Professor na Adaobi Udeze, 50 years ha ji wee nọ together as di na nwunye dịka ụka si wee kwu. Ha na-ekuni unu ya ekuni nwe ya apụta. If not, ayọ ụkọchukwu anyị ọbịa ebe anwa ka anyị nche weni aka wee gọzie ha. Okay. I got a bad baby, but I get a physical million. So, yeah. So I na-ebele Prof Udeze, Prof Clement na Adaobi Udeze, ebele ka anyị chabati aka anyị ka anyị wee nye ha ngọzi. Chineke jike niile na debi ebi anyị na-ekele gị maka ụmụ odibo gị ndị ijikọrọ n'ezinụlọ ha wee bigodo 50 years, 10 afọ ise wee bụrụ ife ọṅụ wee nye anyị ncha. Bụrụkwazị nnukwu ife ekene wee nye gị bụ Chineke na anyị na-ayọ n'isi fa ngọzi n'elu ngọzi, ndụ n'elu ndụ, ka ị na-ebufe ụzọ na
ebelefe azụ ka fa nyefe ogologo ndụ na arụ ike ka fa wee nwee ike na aga njem n'ime ụwa anụnwa nyekwa fa ezigbo ndị ikwu na ibe ndị ga na ewetara fa obi aṅụrị chekwakwazi anyị ncha mgbe ije ụgbọ anyị nke ụwa ga-agwụchazie ka anyị ncha lute na aṅụrị ebighị ebi na alaeze gị site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka nke anwa na-aga n'iru, akwụkwọ nji ebe anụnwa ethical leadership in healthcare and other industries. Ọ bụ ofu onye otu anyị na-agbalị n'ụzọ abụ n'ụzọ. Ọ bụ ofu onye otu anyị Dr. Scholastica Ilogalo. Ọ bụ ya delie nya bụ ụbọchị ebido wee lọnchiri ya o wee na-ayọkwa na anyị niile n'ebe a na o ya dị mma ka ife ihe ọlụ ya lụrụ. Daalụnụ. Ka anyị kwụzie ọsọ maka ngọzi ikpeazụ. Okay, gift a ga-enye ndị nna ka anyị ga-agọzizi. Chineke jikere anyị ya ka ị gọzie ihe onyinye n'ụwa anyị na-enye ndị nna n'ụbọchị tata site na ya ka ndị nna wee jisi ike site na amara gị wee ka ha na ndị na-ejikọ aka ọnụ wee na-alụ ọlụ dịrị anyị niile na ezinụlọ anyị gasị na Kristi onye nwe anyị. Amen. A ga-enye ngọzi ikpeazụ na ekebezie ka Chukwu jikere na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụzigo ka anyị naba n'udo ka anyị wetazie ihe onyinye anyị, ihe onyinye ndị nna. Ndị nna ka anyị pụtaba na-enye anyị onu ukwe. Ndị isi na-abịa anara anyị ala anyị. Ayo jangan kau komen. Kita kasi kita kan orang ya.